Igbo bụ Igbo ekene m unu ịghọtago ọnụ kwuru ego nteja unu maka isi eme ya promise many of my fans ịghọtago na this Xmas na ihe eme many giveaway enwere ndị ọgam Somval sponsors anyị nọ in a group ịghọtago emegasie contribution kwuo mụ help many of my fans ndị na-echi ya ndị na-like and the others kwa ịghọtago then nkwa charity mmemme n'ilo mụ mekwala ụfọdụ charities n'ilo so anọ m Nnewi like this Nnewi ka isi wee bido Nnewi fom n'anya ịghọtago Nnewi were m ka m nwa ha ụfọdụ ama na mbọ onye nteje ụfọdụ che na onye Nnewi ka nsi so abịa m Nnewi na-achọ ka m mee few charities ka anyị nyelu ndị anyị enyere aka sponsor ndị agha sponsor gbalị Christmas ka anyị bịa ịgban so enwere ogologo okwu adịrọ n'ụka mgbede ịghọtago so anyị na-emove na ka anyị gbalụ Christmas enwe ndị agha agbalụ 10 20 30 50 depending on onye lụrụ onye aka ịghọtago na-ekwu ekwu a na-eme eme onwere mosh ka anyị jebe ejebe ka ime ị na-ele ya ka esi ekesi anyanwụ na Disemba ọnwa obere ego ndị fans m nye m si m mụnye gasị onye m fụrụ ọ dị m ka ma chọrọ inye so afọ nke obi m si m mụnye ya ego ịghọtago so na nke ka i were tii na akpa wee gbaa Disemba arịrịa nne mba nsogbu adịrọ dịga afọ ka ekosi ibu igbo abi afọ na ka isi agba Disemba afọ na ka ego si aga ka biznes si aga so enwe obere ife my fans nya m si m nyegasịa ndị mmadụ ịghọtago so enye gị 10k na ka ụlọ ya aba gị like nye gị 10,000 na ka ụlọ ya aba gị na Disemba ife dị ka gịnị ka ị chọrọ iji abị n'idi agbụ ụfọrọ Disemba na wee na-apachigoro ụbọchị nke nsogbu adịrọ mgbe na-ete nke ejide ịghọtago so ife ahụ ndị ọga m si mụnye ndị mmadụ onye mfụ mụnye so ka ebeli nwere ike ikpelu nwoke ka ebeli nwere ike ikpelu my fans na ndị nyelu gị ego a na ekpere nwere ike ikpere ya bụ na Chukwu ga-enye ogologo ndụ na isi ego ahụ wetara ọ ya bịa na mmaji kwuru mmaji ise ihe akụ na ihe nwere ise ngwa na udo dị o gbawa mbọ ka a na-agba o a na-ezuru ogo ori ịghọtago nna ka egosi ogongo m ka ị na-akpa ke nke ị na-eme ayọ nke na-akpa bịa na ọhụrụ na-eti gị anya na-achụrụ gị achụ ayọ nke na-akpa ayọ ego one ka ya akpata n'oju akpa one ka ị na-akpata ede ọ nọghị na ịkpata igowe akwa Disemba ya ka emeni ka mma gị kwanụ mma gị na-ele maịmaị na ebe ka ọ na-ele maịmaị na saịdị B Robinson ka ebe ị na-agụ na Nnewi ka ị na-agụ ije akwụkwọ ka ebe unu emechigo ka ebe ịgba distem oge unu enwetabeghị report card ụmụnne gị kwanụ nwanne m ome gị dadị gị kwanụ oke ya na mọmi gị ebio so gị na mọmi gị bive bin so mọmi gị bive na-azụ gị wa
n'ego a ekwesịrị m iti egwu ego bịa ka m weta ego achọrọ m ka m gbalụ Disemba achọrọ m ịgbalụ Disemba igote akwa Disemba ịghọta ka afa gị Chidindụ ka m gote gị akwa Disemba ka m weta ego ka nye gị gote akwa Disemba Yes, I mean. Mana nak nak dia ini tu. Just go to the UK, tiada apa.